A, B, C, D, E, F, G. Ndewonu. Igbo ndị ọma nji eme ọnụ. Ndị nwe m na ndị nwe. Ekele m unu. Ndewonu. Unu anọdịla, unu anọọna. Unu asakwala chi. Amanụ m ebe onye si ele. Ebe na ebe onye si ele. Asị m ya gajiela onye ukwu ya gajiela onye nta. Ọnwụ unu nwanyị, nwanne unu nwanyị na nwanne unu, nwanne unu. Aha m bụ Ijeọma Madu. Ịchọkwa gị tinyere m Odoziakụ makwa na gị kpọọ m Oriakụ, mana inye m aga m nri. Enwe onye nyere mmanụ anwụ ya sị mba na ọwakịrị m akacha ya mma. Ewo ọwa ozi ekele njanabata unu na ihe onyonyo m nke a na-akpọ YouTube channel n'asụsụ Bekee. Obiri m mma taa, o teele m nkwuwere okwu banyere ihe a. Nkwo na aga m eme taa, nkwo na aga m eme echi, mana dịka Chukwu siri chọọ ya n'ụbọchị nke taa ka m na-eme ya bụ vidiyo maọbụ onyonyo n'asụsụ Igbo. Ana m ekele unu, ana m asị unu nnọọ maka ịnọnyere mụ. Gịnị kwado ka anyị ga na-atụ anya makwa gịnị ka unu ga na-atụ anya na ihe gbasara onyonyo a? Ọ ga-amasị m ịdị na-akwalite asụsụ Igbo anyị, ịdị na-akụzikwa n'asụsụ Igbo anyị maka ndị na-amaghị asụ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọkwa na mba ofesi, dịka otu m onwe m sikwe nụrụ. Ee, anọ m mba ofesi. Ebi m n'obodo Switzerland. Ebi m na Zurich, na steeti Zurich, nọ n'obodo Switzerland. Ọ bụ ihe ọ ga na-amasị m ịdị na-akwalite asụsụ Igbo anyị, ịdị na-akụziri ụmụ anyị na ụmụnne anyị na ụmụ anyị asụsụ Igbo anyị. Obi na-adị m mma mgbe ọbụla m pụtara ezi hụ ebe a na-asụ asụsụ Igbo. Mana dịka otu ihe siri dịrị n'ụbọchị nke ugbu a, ịhụzikwa ụmụaka na-asụ asụsụ anyị na-awụzikwa oke ọnụ. Ama maọbụ ihere na-eme anyị. Biko na ụmụnne m, biko nu, ọ dị ha mma ka anyị na-agba mbọ na-akwalitekwa n'asụsụ anyị, ịmarakwa na asị gị kụziwere ụmụ gị. Ebe na ebe ọbụla nọ, asịgodo na ha asụ nwuhu maka na ha hụhụ ndị na ha na-asụ. Enweghị ihe ga-emenụ ka ha hapụ ịghọta ya. Ha pụta n'ụzọ asị gbalaga, ha mara ebe ha na-eti gị isi. Biko nu, ọrụkwa na gị na onwe gị nwere mmasị ịmụ asụsụ Igbo mana ị maghị ebe ị ga-ebido ebido. Nne m, nwanne m, nna m, ịnọ n'ebe dị mma, ebe ị nọ ebe ị kwesịrị ịnọ. Ọrụkwa nne nwere ihe na-achọ ịmụ ndị matụ ama mara ịma ha. Nne m, biko ihe na-eme na gị atụla ụjọ. Denyere m ya, dere m ya na kọmentị ebe a na-akpọ kọment seshọn. Dere m ya ka mụ aga m enwe obi aṅụrị ịkụziri gị ya bụ asụsụ, n'ihi na ọ na-adị m mma ma m na-ahụkwara ndị na-asụ asụsụ. Ọ kachakwa na ebe anyị nọ, mgbe ọbụla m pụtara ezi hụ ebe mmadụ na-asụ asụsụ Igbo, ọ na-eme m ezigbo obi ọma, ọ na-enye m obi aṅụrị dị mma. Makwana mmadụ amata m, ahụ m, naanị ihe o jiri mata m abụrụ na m bụ onye Igbo. Ka gwana otu o si mata ya wụ na ọ nọrọ ebe m na-asụ asụsụ Igbo. Nwanne m, enweghị ihe tọkarịrị ya. Maka na ebe anyị nọ, mgbe ụfọdụ ịhụ dị nwanne gị wụ oke nsogbu, mana ịpụta hụ onye sụrụ asụsụ Igbo gị, ọ dịghị kelaruola ụlọ. Ọ bụ eziokwu na ya anọghị n'ụlọ, bụ na anyị bụ nwanne dị na mba. Enweghị ihe karịrị ya. Ya mere, ọ bụrụ na ị mara ihe ọbụla ị ga-eme maọbụ ihe ọbụla ị ga-achọ ime ka anyị na-akwalite asụsụ Igbo anyị, ọ bụrụ na e nwere ihe ị chọrọ ịmụ maọbụ enweghị ihe ị ga-achọ ka m kụzie ma enweghị ihe ị ga-achọ ka m kọwaa, nwanne m biko ụjọ atụla gị, denyere m ya. Obi ga-adị m mma ịkụzi ya n'ihi na ọ bụ ihe na-atọ m ụtọ. Ọ bụkwana taa ka ihe ya malitere. Kemgbe nwata m, ana m enwe mmasị ịsụ asụsụ Igbo anyị. Ma mgbe ihe m na-akọwa bụ na ọ na-enye m nnukwu obi aṅụrị ịdị na-asụ asụsụ Igbo anyị. Enweghị tọkarịrị ya. Ị nwere ike sụma Bekee tabiriri, nwee ike sụma Spanish tabiriri, mana nwanne m, enweghị dịka ịsụ asụsụ ejiri mụọ gị, asụsụ ejiri zụọ gị, asụsụ ahụ na-adịghị mma n'obi, nke ọ ga-awụ ihe ọbụla. Enwere mgbe ọ ga-adị gị inwe ihe ga na-akpa gị, ị maghị ka ị ga-esi asụ ya n'asụsụ ọzọ, mana mgbe ọ na-akpụrụla gị n'ahịa Igbo, nwanne m, gị lara ụlọ gị kọọ ihe ahụ ka ọ daruo ya ala. Ya mere nwanne m, biko ka anyị na-agbalị na-asụ asụsụ Igbo anyị, ka anyị na-akwalite ya. Ọ bụ nke anyị, enwekwana asụsụ ọzọ anyị nwere. So ihe m na-ekọwa bụ na ịnọ n'onyonyo a site na chanelụ nke aga m na-eji isi ike na-akụzi asụsụ Igbo nga m ga-enwenwu ike ime. Ọrụkwanụ mpụtakwa hụ ebe ndị Igbo na-eme mmemme, aga m achọkwa iwetakwa ihe gbasara ọzọ anyị unu ga-atụ anya, otu m si ebi ndụ, ihe ndị na-amasị m, ihe otu m na-esi eche echiche
banyere ihe dị iche iche dị n'eme n'ụwa ugbu a, ma ọ bụ nakwanụ ịdị na-egbupụtara n'onyonyo nke na-akọwa maọbụ nke na-egosi ebe ọbụla m hụrụ onwe m, dịka m bi n'obodo nke a na-akpọ Switzerland. Ọ bụrụ na m banye ụgbọ, o nwekwara ike memerụ na ihe onyonyo iji ju n'otu obodo dị. Ama m na anyị na-enwe mmasị ịdị na m hụ ụdịrị ihe ndị dị otu ahụ, dịka ọ bụrụ na ị na-akwado onwe gị maka ibi ebe a, gị marakwana ihe ndị dị aṅaa ị ga na-atụ anya ya. Ya mere mmadụ ga-asịkwanụ kedụkwana ihe mere m ga-eji chọọ ime ya na YouTube. N'ikwu eziokwu, enweghị ihe na-atọkwana m ka ime ihe onye ọzọ ahụ ya amasịghị ime. Obi na-adị m mma mgbe mmadụ gwa m na o kwuru maka mụ, makwa na ọ hụrụ otu m si eme ihe, ya sị ka o mee ya mbi n'ime ya, nakwanụ ihe ndị dị aṅaa na-akọwa nkọwa dị iche iche. Nakwanụ mmadụ elele m anya nwe onye ọbụla na-akụzi asụsụ Igbo. Nke ahụ na-emelifu ya kemgbe ụwa ihe ji mara nwa. Ana m asụ nwa Igbo, ana m edenwe nwe nke isi mme m na-agaghị eme. Gịnị mekwe na agaghị m emenwu ihe gbasara Igbo na YouTube? Ya mere m jiri malite na-enwekwana ihe ọzọ na-atọ m ụtọ ka mmadụ ịbịa hụ m si nwe na okwukwu maka m mewe ihe dị ụta. N'oge ga-elekwe n'anya na gị na onwe gị bụ onye na-ele m ga-enwekwe mmasị na ihe m na-eme, na ihe m ga-eme ga ihe m na-eme na-amasị gị, na ị ga na-achọkwa ịdị na-eletekwe. Ya ka m na-asị gị, biko nwanne m, nwanna m, nwanne m nwaanyị, nwanne m nwoke, biko ọ bụrụ na ị nwere ike ikesasa ozi a n'ozi gị dị iche iche na WhatsApp, na Facebook, na Instagram, ma na Twitter, ebe ọbụla e nwekwara ike iji ya n'ozi ọnụ gwa ha sị ha chekie Ijeọma Mmadụ na YouTube, na ọ na-eme ihe gbasara ihe dị iche iche, ọ kachakwa ihe gbasara ịkwalite asụsụ Igbo anyị. Enwekwara m obi dị mma, obi na-adịkwana m mma ịdị na-eme ya. Ọ eziokwu na aga m achọ ịdị na-eme ndị mmadụ ihe egwuregwu, ihe obi aṅụrị, mana ihe ga-akacha m mkpa bụ na onye lechaa ya enwe ihe ọ mụtara, ya nwekwana ike nwee mgbanwe na ihe ndị dị aṅaa ọ na-eme. Ọ bụrụ na onye na-asụrụ ụmụ ya sọsọ bekee were ya na asụsụ Igbo anyị enweghị uru ọbara, makwa na asụsụ Igbo ga-eme ha wụọ ndị ga-akpọchi ha ọvụrụ. O nwere ike ha atụgharị uche, ha si ebe na onye a na-eme ya, onye a na-ala bekee, ọ nọ na mba ofesi na-eme ya, ma ụmụ ya na-asụ asụsụ Igbo, na-asụkwa nke bekee, na-asụkwa nke obodo ha nọ n'ime ya. Gịnị mere ha na onwe ha agaghị emezi ya? Makwa gịnị mere nke ha ga-eji adị iche? Enweghị ihe ga-enye m obi aṅụrị ka mmadụ gwa m na ọ maka mụ na ọ hụrụ ebe m na-eme ihe a, si ka o sonye m mewe ya. Obi ga-adị m ezigbo mma. Biko ama m ka m hapụ ime ka ozi a too ogologo, maka na ihe a bụ ozi nnabata. Ka m hapụ ime ka o too ogologo, ka anyị ga-akwụsị ya ebe a. Na-asị unu biko nọnyerenụ m na njem a, meenụ ka ọ dịrị m mma, ka ọ dịkwara gị mma, ka anyị na-eme obi nwaanyị obi aṅụrị, maka na ụwa wofu mbịa ọkwana aṅụrị ka anyị ga-eji ebi ndụ. Ọ bụrụ mgbe niile ka awụ eziokwu na a ga-erite uju atata ụkwa ata ake, mana anyị ga na-agbalị na-enyere onwe anyị aka. Na-asịkwana unu nọdị nke ọma, ya gaziere onye ukwu gaziere onye nta, na-enwekwana obi olileanya, nwekwana obi aṅụrị, na-enwe olileanya na aga m ahụ unu mgbe ọzọ. Ka ọ dị n'ndewo.